Hello, Obiọma. Obi tete. Obiọma iwu nze. Chinemere m oke nwa mụrụ n'ala Amụsa. Amụsa ebe ise Njaba LGA ọ ebe isi kpọmkwem. Hey! Nna anyị na-agbalị o. Abara m Facebook ugbu a hụ picture your wife. Jesinta nwunye gị aka udo. Iwu nze. A sị taa birthday ya. M sị mba, m ga-akpọ gị na phone ọnwara na-agba m. Nna nwaanyị amakatala mma kwa nwatakịrị na ịbịara gwụrọ mkpụrọ nga eshie na na-amadụdụ mma sef. I werela ego tesa nwatakịrị ahụ te ya wụrụzie mmiri. Nna, ịgbalịkwara. I'm telling you, the only person m hụgoro from Nigeria here kpọ nwunye ya gaa Malaysia kpọrọ family ha na ya biri, that shows you are a man, iwu a man. Ee, ndị ọzọ na-agbalịkwa, mana ịkara agbalị ọ dịrị izi o. Chai chai, ke maka adanna ya Precious John Kennedy na nwanne nwoke Tochukwu Godwin. Eya, ele onye nke ya na mma ya birthday ha the same month, ọkwa nke nwoke Tochukwu. Ee, okay, John Kennedy. Wow, chai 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 chai, congratulations, madam. Okay, no, ewe Akudo baby, okay nwa, happy birthday, my sister. Happy birthday, happy birthday. I'm so happy. Ngwa na anyị ga-abịa tụọ down ka anyị bịa rachaa ka rapio taa wụ taa. Oh yes, ana m abịa. Enwe onye m na-eche ọbịa ha na anyị wee gaa. All right, hold on, I'll call back. Photo no be juju be that. Awa ego m isi onye ọdọgwụ nwa onye kpọọ m na phone si na ị chọrọ na ị chọrọ ibu asa aga birthday nwunye nwanne gị nwoke. Ka ekwe na onye a mbụ kwuru kedu ebe ọ nọ? A ka isi adị ka ekwe the person na-akwụsị ụdị egwuregwu a. Biko, akwụpụla m n'ọkụ. Biko, nwa na-ebecha ebecha dị ka m bebi ọkụ makwa ihe a na-arụ ọsị m, ihe a na-akpọ m na village ise anyị bụ over beauty. I dress to kill. Ọ na-awụ mmemme ọbụla m wegara ụkwụ mbata ha n'oche, the whole congregate ga-ama na ma aweela ada etu m etu na mmemme. Lekwa ego, you don't know my capillary. Ọwụ na ị mara my havoc gị marasị na adị m equal to liberate. Biko, wepụta ya ka o sie jikwa ego mmụọ bukuru gị turn go down. Kịta ka ị were n'ife a na-eme ibugoro ụzọ ma accessible ihe ị chọrọ iri ifugo na nwa nwa na-ebecha ebecha ifu gị ya ife ahụ ife ife ọya wụ ndị ọzọ fi otu a ha agbaka. Biko, ihe a pakụrụ gị n'ihu ebe ọ gịnị dị? Oo, ihe ahụ ka ndị arụrụ arụ ihe niile ugbo arụ ya esi m rụrụ ọchị ka m rụrụ nke arụlite ehe ehe kwalite elu ọ bụda abịa na-eto ehe kpe ihe ejiri ego ejiri rụ ke karịrị ke ịrụrụ ọchị fat niile nọ m n'ụkwụ ma n'afọ ife na amịtachara fat na ahụ anụmanụ mịta na ahụ nkịta mịta ebe niile ahụrụ fat amịrị dojuo m ya n'ọchị. Ihe hụrụ nga ihe a lekwe ego. Oke, biko, ewe n'iwe. Otu ị chọrọ iso m aga birthday m gaje now, maybe ebukwuole gị. Fine, accepted. Eru ebe ahụ now, enwe ihe dị ka asa ga-agba egwu, ị ga-agbalị lekwe gị onye ịmadụ onye na-akpa nkụ n'ụrụ ya gị bịa na village ise anyị ihe eji mara ma ọ wụ uri gị chọọ ya na nwa ekpe anọ m ya, gị chọọ ya n'ogho anọ m ya, gị chọọ ya na ọbụla mma anọ m ya, gị chọkwana ya na nke a na-aga ka ị chọrọ ka ị chọ ka ị haba ọgọdọ ka anyị agbasie ya ọgọdọ ka anyị egwu ọgọdọ ọgọdọ ihe ihe mgbaga mgbe m nọ na agbọ ihe dụrụ m ụkwụ na otu odoro m onye egwu m gbara agba gbara mgbanwe m ụkwụ mana onye nwaanyị ga-agbatị m ya na ndokwa. Elizabeth nne m o, ee, kewo, ee ee, nkụ dọrọ m oyi tụwa. Anyway, nsogbu anọdụ. Agaala m late rịarịa ka mkpa ka mma na-ejie ya ebe ọ wụ na esi ruo na ị ga-amụ egwu agba. I'm only after the dance and not even any other thing. So how much is your price? Anyway, elele nga anyị wudu ụmụ okorobịa ndị a jicha oke ego kwụsị otu isi gbabere na gate amadị m okwu ihe ka m nara gị just 150 wepụrụ gị 50,000. 150 kobo ka 150,000 na egbe elu gbagbukwa ego. Egbe eluigwe gbagbukwa ego. Nya m nsogbu 150 kobo gị nye m, adị ntoo cheap. Makwa ebe m siri bịa. Biko, nye m ego 150,000 naira. Nakwa ya na cash gị, nakwa ya na POP. Ọnwụọla m o. Ibu POS agarị. Ehe, ụwa abagala digital. Onye ọbụla na-eme business ugbu a, whatever business you doze into, ị kwesịrị iji jiri iji POP ime ha na ozugbo gị ịcha akachara kaadị kwee pịrị ego gị. Ma ndị oshi sef ji ya aga, ma ndị na-ere ose, ma ndị na-enweghị, ndị agbero sef ejichaghị ya aga. Onye a, onye amadị ihe na-akọ taa ka ụwa meghere anya. Mụ na eme ụwa meghe mmeghe. Nye m kwute akwụna akwụna agakwuo na digital. Ha, Chineke na ndị emebiela ụwa, ndị emebiela ụwa. Hey! Ime ihe mere ni? I have changed my mind. I'm not sure I'm going for the birthday again. Please, you can go back through where you came from. Ugbu a ka ị gosiri onye ịwụ. Ugbu a ka ị gosiri ụdị mma na ịwụ. Emegemege emege soro ogo laruo si m after we pay. Taa na m ekete hei. Nwoke ngwe. Gị bịa n'oke anwụ yi ga sweater. Bịa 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 nga guzuro na gate onye ọdọ. Sị m na iji ego tishan ọnụ ọnụ m agbakọ tọrịtọrị na phone. I go finish you, I go spoil you. Ugbu a, who spoil who? Ọ mụnwa ga-emejisa gị oyi. Ịkpọpụtakwara m ga-asa ahụ m lawa na ịchọdụ m ụgali burukwe ndọgọ. Stupid one percent, aga m atakwanụ gị. Nonsense. Ọ mụnwa bịara bịa butuo onwe m, butuo onwe m tolo nkịta arakpọ m bịa. Mgbe m bịara nga ala anya hụ dị moto park na ka m na-agawuru onwe m, m bịa guzo na-eme onwe m introduct. Amaala parakwa igwe m n'ime ego ole m ji rọch ọchị na mụrụ n'ime ego ole m sevugidere ọrụ m garala n'ụwa na ụmụ okorobịa ji moto gbasa m aka n'obi ụkwụ na ọfọ nkatakịrị ha abụọ m nga abụọ si nnagide ya atụtụkọ ego ji ya gaga n'ọchị nlite ya elu si na ma ọ gị hụ ọdị ya gị hụ ọchị lefu anya esi ọbụla ị ga-ahụ ihe ọma lee gị anya anya gị isi gị ekpu gị esi. Ele nwatakịrị dị ka m nọ, ele nwa ya ekolesu ụmụazị bịa ma ọ lụchaa na di. Nwatakịrị m nọbe na-ekwesị na next 2 years mara ma aga m ele a-consider mara ma aga m alụ di. Ee, ma ọ bụ na di ga-ekwe abịa, ha ga-alụ m lụọ onwe m. Ọwụ otu ọwụ otu ụwa ụwa kịta onye na-alụ di ka ya ka ka ya ka ụwa ka ya karala mma. Ndị lụrụ alụ gbachita agbachita. Nwa agbọghọbịa ọma kwụsa m. Nwa okorobịa bịa na-eme mụ na gị, onye kwesịrị ịghọ ibe? No, two of us is who supposed to ghọ ibe? Onye ga-ahọ ọ m kwesịrị bịa na-ele gị anya otu m na-ele gị sị enweghị ihe nọ gị n'ime ọkọsọ ewele m gị pocket gị adịghị heaviness. Iwe okorobịa na-enweghị ihe ochi gị bịa ịbịa na gate onye ọzọ gbapere iji m egwu egwu nye gị POP. Ị ga-agba otu a ụmụ okorobịa ga-ahụ POP pịam, ha bịara ahụ kaadị kwee pịam pịam pịa kata pịam kaadị apụsịta ego ahụ. Ị ga na ala onye ọchọkom gị nọ nga, gị nọ nga bịa hụ ọnụ ka chimpanzee ka ịkwa na asị onye ara nyere. Hey! Na lekwenụ lekwenụ ụwa Chineke kere ote ụwa macha mma. Ndị mmadụ ji aka ha mebisi ụwa ka onye ke ugbo awa agbọbịa legodo legodo ụkwụ ya, legodo legodo otu ọhịa gbara ụkwụ ka ọ dị ka mkpara na-eji akụba ndụ ndị Sabbath. Ọkwa na anyị nwa na-akọsi ya, because if you can stop patronizing them, they will know there is no work and everybody will go back to his or her parents and start working. Mana otu anyị kpọrọ igbo asị were m ego nye na tomorrow onye kwu ya mind to continue. Chineke na biko gbara m na ke mkpọrọ akpọ. Happy birthday, Akudo, my wife.